chịkwa. Arazo ma go chala gi chọbata gị ma ogbe m ọhụ ụmụaka ọhụ US nọ ebe a chaa gị just arazo chaa gị chọbata gị ebe a ọ dị ka ụjọ na-atụ gị ụjọ Jehova Melkisedek ejide ụjọ kem Jehova Melkisedek wụ onye si m rịwa ekpọ m n'olu ike si sista ma gị rịwa ego dada m narị jekwen ngwa ụlọ onye nọ m n'ime ka karịkarị ihe bijusi unu n'ime nkwụ ihe ọzọ binu n'ime na-awụda anwụ na mme mana ihe awụda isiokwu m jiri bịa he m bịara igwe unu wụ sị atụmatụ ọjọọ unu abụọ tọrọ n'isi m ọ gaghị abịa na mmezi ihe ọwụ maka na ndị mbara igwe ekpugheela m ya m hụ ya eghere oge efufuroro nnyokwe na-eghọta ebe unu gachi ọgụdawa ọkụrụ ụnụ maka osi na dị agbagharala m unu kekwana onye gwara gị sị nwere chọrọ ire epu gị ebe a na-agafe na-abụ ime obodo ma na-anụ sị ara chọrọ ịgba gị ma m sara gị ruola ahịa sara agbawala gị ọredi ee dịka m si kwuo na mbụ aga m agbaghara unu maka na ụdị ihe a mee mgbe m nọ n'ụwa mgbe m bụ sista ma nke nwaanyị akịrịkọ ihe a mee mgbe m nọ n'ụwa he m ga-eme gị ama dọga ama fogofogofu nkụ ọṅụ kakakọ doge ederede blọk ndocha gị nkọgha lụọ ọrụ ka agụ gba nke ka ahụ kewara mana dịka m si kwuo mmechaa nri otu ahụ tupu m ya kawa ụka ị ga-akpọrọ unu ndị uwe ojii mana kelere m maka agbara nkịtị na-ege gị ntị na-eme eke noise enweghị ị ga-eme onye nwekwanụ gị enweghị ị ga-eme onwe ewu gị after anyị na-aga n'ofu level self ka ihe gbasara anyị ka ejikọrọ anyị onye nwa wetu gụma self ka ị na-eme dị gị sef bịa ma esi ebe a pụọ ị na-egburu anyị oge sef dịka m si kwuo na mbụ aghọtara ma ụdị unu na-ekwu ndụ ma gufu ha nwere ike nọ n'ime ọha na-ekwuchite ụka ka o sila dị unu nwa akwụkwọ nsọ ka etụgharịa n'uche gị jiri akwụkwọ nsọ gị mepee ma ijide gị ogire eke mepee na akwụkwọ mkpughe ya were sụ Don't ya, she va pour. She va pour. She va pour là, oh, blague TV la gueule là. Blague film la gueule. Guy. I'm like him. Oh, so many things like this. Yeah, give you the point. I to tell you, yeah, where I see. Ndumbu haso. Now. Actually, you put this one ever. Why go on na ke yo? Papa chi pazu. Aya chọ eso osu. Ana. Blague TV la gueule. Blague plus la gueule là. She va pour. Ogada gị n'isi. Ogada isi. Class in the village. Ogada ni. I was saying how good I made her now, so good I am now. I thought what I
ndoro n'aka Chukwu asị m ihe anya na-ahụ nụ Maga. La pa casa. Yeah. Obia. Baligo. Ono gam. Ono kwe. Baligo. Ego le wi. Ah? 100 naira. 100 naira. Ego anwuru ko ego taba. Kwa mo go mti kwagoro ke hune megnisi. Asi jide ego ina gwa mi agwa ni jide ego. Nkwa be shikwa kwagago no kwagago gera ga na gbugbu. O hozo ma agbata bia nga were 100 naira na enye m. Eyiri ngo nya ayo. Eyiri nga ebega. Inye gam asi jide ke ga kwugwa bia nkwa shaga hazebe nchikwata. Ni zo me ego mbike ego m 200 naira. Pokone shigene. Amikane turogologo mana to turogologo go deje ego turogologo ya were nwa osisa ga nwoge. Wepụta ego kwa ụgwọ. Inya. Ina agwa m sege go 200 naira instead of this insult. Le manya ofuma. Inwa udiri nya ọzọ. Jikonye wu. Jikonye wu. Tonda gbagbuko anu ọja ka gana. Onye ka ewu na ụda aja nkịtị. Aja ka ewo, you come into from the soil and you are going back to the soil and what do you hear? What about you? Are you children? No, Jaba. Kife na eme. Ane ka ewe. Kije na bike ga mara mma. Na ri bange we bike ada. Ya. Maka mkparị anyị nyere m na. Agịrị m enye gị 1 naira ọzọ. 1 naira ọzọ agịrị m enye gị. Ngwa, shinga wa. Yeah. Ayo no pa. Ano kom na sigaw. Ano kom na sigaw. Ano kom na sigaw. Yeah, my baby. Na Uju. O de ka nwanne gị ka ga-abata iri ihe taa. Obi chere no. Akwa nwanne nwoke ka ọwụ. Mma na ọfụma karịa gị. Chere imi na ya gabata ka ihe a.
chere ọ na-abịa. Ihe nke na-asị m chere. O tela m chekwara o. Ọrụ ebe 3 hours. Kemgbe. Na m ga-abịa lawa o. Maka na mma m chọrọ ka m shiere ya nri. Ana ọ nọghị ya. Achọrọ m ishi ya tupu na ọbata. Ma nne shi ya ọbata, ọ ga-abara m mba. Mana m chere gwa gị, biko, ọ batagharị. Gwa ya si mba achọta ya. Angwakwa ya si na mụ na sistem ga-akwụ bịa ebe a maka akpa m. Ọ bụ ịdịkwa serious. Mana chere nụ. Ọ pụtara na ikwetere ọrụ na ihe gwara gị ka I report onye ebe mama m nọ. Chere n'obi gị. Ọ dị ka akpa gị na-adịghị gị mkpa otu m si ele gị anya. Si gịnị? Biko ekwukwedịla nke ahụ. Mana nsogbu adịghị. Nke ọ bụ ụzọ bịa eme ya. M cherekwa gị. Akpa ahụ ị na-ekwu okwu ya dị m oke mkpa. Ọ bara m uru nke ukwuu. Ọ emekwesị gị ọ batagharị. Egbukola oge akpọ m. Egbukola oge biko. Ọ bụ akpa gị dị gị mkpa ị ga-anọ nga chi eje. Ị ga-alaba dị nga alaba ma ya dị gị mkpa. Akpa gị ha dị gị mkpa o. Jiga amụta ọ dị m mkpa. Atụm ị ga-ashi nri. Ọ dị m mkpa. Maka mma m ịmụta ọ na-eche eme. Ọ bụ eziokwu. Ngwa nsogbu adị ya lọta mma gwa ya. Biko echefukwala. Mana Uju, hapụkwa ihe anyị na-ekwu. Nwanne nwoke Chifimo, obi nọ ya n'azụ. Obi tara ya mmiri nke ukwuu. Kuchekopụ n'ụlọ ebe a biko. Ngwa gị ihe m na-ahụ n'ụlọ, ị ga-emere m ebere. Ekwenye ihe m ga-eme mmadụ ọ na-ajụ nwanne ya. Ngwa gị ihe m na-ahụ n'ụlọ mụ na ya bi. Hapụga. Mma ga-ebikwa ebe ahụ. Ya bịakwa nnukwu ego gị si gịnị? Ị makwa na iwechi narị 100 naira. 100 naira. N'ụlọ gịnị? Ya bịa ya kọrọ ma ndị kwụrụ ụgwọ ma ndị na-akwụ ụgwọ ma ndị kwụrụ ihe ọjọọ. Aka edikwa ụta. Hapụ. Aka edi chichi. Sandpaper Aradite. Uju? I don't know. Hey. Ike ị ka na-atụ hịọkọ n'ọkụ. Ama m na m n'ime adịgoro. Bọdụ oyi gọzi ofe ka m si ka m nwụọ mụ. Ọsịsọ biko nye m nne agụ na-achụpụla nte n'ọnụ ya. Brother. Enyi nwaanyị ọ bụ ị bịara. Ọ na-agwa m na i buru akpa skuul ya. Na-ajụzinu ị na-eburu akpa skuul ị ka na-aga skuul. Sini ya ngwa na ya lawa na gị bịa ma jụọ gị ma ịwa akpa skuul iburu. Ọ sị gị na m buru akpa skuul ya. Gị hụ ọnụ tige ya ọnụ. Ikwukwa ihe gbasara gị. Ọ bụ ihe ọla gwara gị kwuo ka ị ga-ekwu. Wepụ ọnụ na ụka nọ n'ihe m kwuru. Enyi gị nwaanyị ọ bụ isi m na-agbawala jamfọ. And na ị gwara ya sị na ị chọọzị ịga skuul. Ọ bụ eziokwu? Ọ eziokwu. Ihe o kwuru eziokwu. Achọghịzi m ịga skuul. Ike skuul ahụ ọ dịdị m chaa. Chọdị m iji ntị m anụ ya. Ụda achọghịzi m ịga, uche m adịzi ya biko. Ị chọọzị ịga skuul? Ihe gbasara skuul ị chọọzị iji ntị gị anụ ya. Ọ ihe gbasara ochi ka ị chọrọ iji ntị gị anụ. Ị chọrọ ịwa ọtọ n'aka. Ị chọrọ ịgba akwụna. Kedu ihe ị chọziri ime ebe ị na-achọghị ịga skuul? Brother, gee ntị. Ihe m chọrọ ime bụ fashion designer. Brother, m chọrọ ịbụ fashion designer. Ama m na mme ya, gị na mama kwado m. M eme ka ya. Atrọstụrụ m onwe m. Brother, so ihe ị ga-emere m uwe. Ama m otu si agwa ya mama. Ihe ga-emekwanụ m otu na m bụ ofu ọbara gị. Ihe metụkwanụ m inyere m aka. Gwara m mama. Kwu na bụ kwado m ka m mee ya. Mma na mmemme ọfụma. Ama m ka ahụ. Biko zie. Ma nna m ihe kwuru. Ya bụ akụkọ anyị ga-akọ mbọsị ọzọ. Otu o si dị m ugbu a. Ada ebu anya agụrụ. Arụ akwa. Igodoro m n'unite anyị ka marazi ụka isi ekwu ekwu.
Biko, gbalịa gị mere m nke a. Brother, obiọma ga-eme m. Hai! Você só tira no meio. Lendo tifimo onye okada tifimo na gị achịkwa onye na-akwụ ọ chọkwara n'ịma onye na-akwụ ụgwọ ka na-ata aka na ntị Ogo. Eziri ngo bịara n'ụlọ. Nya, ihe niile isọrọ m na paakị taa kwuo nnọọ taa gị sokwe m bịa n'ụlọ. Anya m agwa gị. Ọ bụrụ na ha jiri gị bịa zie m ka m chegharịa. Gwa ha na nchegharị m aka teka. Na nchegharị m ka dị very very fine. In fact, nchegharị m ga-aha ka ihe dị ka site nga Rosa Mfara. Na nchegharị m dị very far. Ị nụrụ ihe m gwara gị? Chai. Canality. Abi, sister. Oh ya. Oh ya o. Oh ko na akpa school m. Oh ya nwa. Oh. So wogo. Awogo. Kwena no dungo n'anya. Nruge So wogo kwotere n'iji 100 naira. Na hada ka asụ. 100 naira na hada ka asụ mgbe m nọ n'ụwa. 100 naira wee ihe ụwa alawa aghara. Iji buru akpa nwunye nwaanyị ka ige. Sizie ya, so gide bu akpa ya kwa nne. Makwa so nwuru ge m nga nọ n'ime aja. Gacheru mara abụba. Gbara abụba mo ehi mara abụbara. Were ga tọrọ Chineke mma. Maka asọ mgbe m nọ n'ụwa. Asọ mgbe m nọ n'ụwa ka ihe mere. Nne sister ma dị nwanyị gbara akịrịka. Asọ mgbe m nọ n'ụwa. Hem ga-emegị. Hem ga-emegị ihe David mere golo ya atọ hem ga-emegị. Ihe eze Fero mere ụmụ Israelite. Hem ga-emegị mara. Ka alala hala m. Obinigwe, thank you. Thank you maka amụwa ọmaza. Ka kelebe Chineke. Kelee Chineke gị. Maka osi na-adị. Ngwa lalo. Bịa lalo ka anyị kpee ekpere. Eso? Saa pilalo ka anyị kpere onye nwaanyị. Egbeligwe gbala lokwe gị. Sas! Kela lokwe ka ede. Amam ihe ịbịa nga ama jijiji. Mekwasa asa mụrụ gị ihe m na-eme gị. A na-eme gị ihe ụmụ agbọbịa mere Abacha. Ọkwa ịma Abacha, a na-eme gị ihe ha mere ndụ mmụọ ụfọdụ kwa gị bịakwara nga akọ nọnsens. Bịa bịageri. Ahụ ya bụ ihe chetara nga. Ka echere nkarịnka agbọbịa cheta ka ọ bịa bịa kpa ịchọtala nwa polisi. Nwa polisi na-enwe dị certificate. Polisi na-enwe dị weapon. Gị kpọrọ onye ka ọ bịa mee m arrest. I'm sorry. Polisi ga dị sick. Ọ ga-aka mma na ị gaghachiri azụ. Chọọ polisi gbara ọkpịrịkpọ nke ọ ga-awa ọbịa ya nwe ike natali eme ego. Makwa ịhụrụ akpa mbụ nga. Ka ị ga-enye m ego ya. Ka ị ga-enye m ego gị. M jiri kwụọ gị na machine. Mmachi meburu ya tọn ọ gawa ebe m na-aga. Adị m pụrụ n'ụzọ nwa ka m si na ndị pasenja chiri gwuo egwu ma ọ meghere agha akpa na-adafula ha m. Don't ask me about it. O kwenyere ihe m na-agwa gị. Sister, n'ihe ego, n'ihe ndị na-ekobi m akpa m, n'ihe ndị na-ekobi m akpa akwụkwọ m. Nwụrụ gị mama awụla gị. Chai! Oke olu were tie n'oke ọzara wee sị m na-agbaghara ha maka na ha amadị ihe ha na-eme. Ọ na iji gị ka o kwuru nwa ọrụ n'elu obe. Oke olu wee tikwe n'ime ọzara sị onye ji m ụgwọ kwụọ m ụgwọ m, if not otu esiri nwa n'elu obe ka onye ahụ ga-esi anwụ nga nna m ugbu a. Eche m olu ụwa gara itisi gị nye m ego m. Nke ọzara ahụ ka m na-aghọta. Kịta ka ị bịa. Money for hand, back for back. Lee. Otu isiri kwụ ụgwọ n'ugbu a, ọ weta o kwesịrị isi na-adị.
family kwọ enyi kwọ nkịta kwọ oke akwọ ego a na-agbagote mana ịbịa ka ọcha onye ọbụla free onye ọbụla ipik gị drop ọ free ipik atụrụ gị drop ọ gị pik ọkụkọ gị drop ọ at the end of the day ma gbara aka so otu imere igbo otu o kwesịrị ịdị na-adị ma mụ unu ka ọ dị abụrụ m iji akwụkwọ nsọ m biko sapetere m Luke sapa akwụkwọ Luke ka anyị gaa anya ọ bụrụ na iji akwụkwọ nsọ gị kem sapeta akwụkwọ ọkada it's time for work don't more for the pan ị ga-esigo pa mkpọpụ oge ehe ịbịara bịa akụrụ m aga mbele ọ ka a na-eyiri su kpọwa m ehe ụmụazị ibego nọ na-etinye ajọ onwe ha eme gị na-aga ihe a na-apụghị ụwa ara o bịa uju gbasikwere m ụmụlomo arị nga ha mee nga baga nga ha chịchịrị nwa efọm na-eji aga ọrụ ndị abaga nga ha chịchịrị su mma m di ya agajego ụzọ because in Kailawan onye gwa omebile ni Kailawa anyị awela ka anyị tiga anya n'akwụkwọ Luke tụlee ya sister ishi mi na ka kema ishi ka ngwara lawa chai okay akwụkwọ Luke wee General Parker. 100 naira. You could 1,000. Oh, gym change. What you say with the change guitar? Did him change in there? Oh, okay. You might want them. Biko bia no go to go up time down go biko chop change 1,000 biko come settle passenger change you change I'm changing ga mana you want the change you want him nwe mama kweshekwana biko ngwana bi na enwe change ihe ga-eme gbawo ka mburu mbuzi ebe menye change enwere m change I got them. Ele kina got that one am change kina got am ko am mbuzi ebe ahụ menye change as maybe na enwe the change ka mburu ye chere bia aha ogini ya Chief Imo nwanne nwoke mere na agba okada Chief Imo bia Chief Imo isa ha go Chief Imo it is selfish and wicked it is very wicked lele anya ma abụ nje na-ele gị ijoro njọ inwe onye ijoro ezigbo njọ agwa gị joro njọ agwa gị na-eshi ishi mmadụ dị ka agụwa nwere ike igbu mmadụ nwere ike ịgawa n'ala ndị Yoruba gaga were achiere ndị ke 20 naira jiri mee mmadụ achiere nwoke ọjọọ lekwe ihe m ji ọkpụdere na ihe ọcha na biko kwanụ monkey the bath okay the looker kila onye expired drug na gwa m okwu nya no bigo ugbo iwu passenger no bigo ugbo otu ịha ka nwa brief illness iwu passenger ndị mmụọ fọrọkwa agụ monopause n'ime idiot ị na-ewetara m ọnụ
Imo onye. Do you know me? When I go with any relation. Hey, amusu. Da. Why da. Lele, lekwanum. Asa nwa de kam. I chọrọ iri. I chọrọ iri eba. Anwụrụ m gị mgbe I chọrọ azinga fere eba. Iji manya gị anya ma bụ onwu gị. I na-eli ike m. I chọrọ iri eba. Ijikwa na ego lekwanu unu gị. Lekwani gị. Unara. Imo ihe m lega mgbe m gafere. Elega m otu Igbo a ga-eji eligo size ya ga-aha. Igbo ahụ ga-abịa ebe elu na ya ata ya bịa ebe ukwu na ya asa. Ndị mmụọ fọrịkwa ga-akwụna. Asawa kaba. Ana m eli ike gị ihe ahụ ike. Every ihe a ga-eji eke mmanụ were ete ka ege gị na ọchị gị na-aṅụ. So for your mind now you have bomb. Eat the bomb less. Selling point. Selling point. Agbabi ike yogo. Ụmụazị ibe gị ji ka ha arụpụta ọrụ nga dị ha gị ji ka ego ha ga-akpa. Etu onye ga-eri gị bọnkịrị n'ụzọ. Ọ dị ka nwunye m na-agalari ego nwedị change. Ị na-enye 1000. Oh, ị da-anarị 1000. Ị dịkwa cheap article. Ị da-anarị 1000 to 200. Asawo 200 on here. Afia ka ni. Gị gawa ebe ahụ ifu church ngenye gị 1000 naira. Adị m enye gị ya. Eji m ego. Enye gị ya. Ka ị gawa bro gawa. Onye ambulance. Onara. Chief. Eri ime m taa. Ihe ime m taa agadi m echefu. Ihe ime m taa agadi m echefu. Iwu n'ukwu bụ ntị chefu. Ihe ime m taa. Ihe ime m taa Imo. Ka ị ga-abịa konye ọgwụkwọ mmadụ. Lenu Chief Imo onye okada. Chief Imo anaghị achịkwa. Ọ naghị achịkwa. Onye na-akwụ ụgwọ ga na-atọ. Ihe ọ dị afta wee go ya o. Chief Imo anaghị achịkwa. Ọ chọkwara n'ịma. Onye na-akwụ ụgwọ ga na-ata aka na ntị. Ọ naghị achịkwa. Chief Imo anaghị achịkwa. Ọ na-adị serious n'ihu ọrụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you guys. We love you. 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 We love you.